Daddy Gio. Onye ala. Ọsọ biko. Ị na-akpọ ọgbọ gị. Daddy Gio. Biko nna gị ọ na-biko kpọrọ m ya o n'ọhịa mberede. Isi agụrụ gị mma. Kedu ka isi agwa m okwu? Ị na-ekwu okwu ka onye nwee manas na nna gị anya na gị kpogodo ime ya. Kedu ihe na-akọ ya? Biko mee n'ihe ọhịa mberede. Ile mara. Amaghị takasịrị m arụ kemgbe ọnwa. Kemgbe abalị 5. Hapụ okiri pọtọ ka ibu ebe a. Biko jiri ebe a nọ nso. Ọkọ mara nwa ka ibu ebe a. Ọ na-adọ m adọ. Nna m nọ n'ụla. Ị na-anya efu na ọka bụ otego ọka bashiwa. Ndị ọ na-agwọ n'ọya. Enyere ịma na ndị mmadụ ka ọ na-enyere aka. Ike agwụgwọ nwoke mmadụ. Biko nwere ị ga-eme ihe ọ bụla ị ga-eme ka nyere m aka biko nyere m aka. Ihe na-eme enwe m Colin nna m nwe. Ihe mere na ka mkpọ pastọ deliverance ka ọ ma ka onwe ihe ọ emenwu ụlọ gị. Olumaja? Odums. Dundum. Onye? Biko bịa goli ya. Biko nye ndụmaka, nyere ndụmaka. Jide ya. Ka ya emela yi. Biko ile ma ị ga na-enwe kakasị m ahụ kemgbe abalị 5. Ị na-aga pes? Mba. Front line kwan. Amamego. Apide kwan. Amarọ m ya. Ka ebe si butezie? Amam ka otu eri ahụ. Mgbe ihe mee na bụ na ọnwụ ya na-akpọ seed of healing. Seed of healing. Where? Seed of healing. Idia? So I will invoke my father. Moto go gbọrọ ya. Ọ na-adọ m adọ. Ime nkwu okwu na mmadụ egibere. I will invoke spirit of my father. Moto go gbọrọ ya. Ka ọ bata n'ime m ka m wee gwọ ọgọ ya. With a soul seed of healing. Come on, what aka balance. Ego onye a akija aka ọkọ marụwa. Ka wee nwata na ego enye na onye ama. Si adọrọ gị mma. Biko nọrọ ọfụma ka nwere aka ekpe wee tụrụ ya ka nwanza. Andari ka iguru ego ọnụ. Ị ga-ekene ya abụọ. Tekpado ụwa gị ọnụ gị na eke abụọ. Ego ị na-enye onye ama ka ị na-achọ ka eke. Efu na ọ dị ka ihe bụọ ya wee na. Biko nye ndụmaka o biko. Nwa mechie anya. Nye m aka gị. Nye m aka gị na m. Turn around. Turn back. Turn on. Move. Turn back. My father. My father. My father. My father. Aka gị metụkwana m. My father. Say my father. My father. Na turn onye aka My father. Say nna m. Nna m. Say nna m. Nna m. Nna m. Fire! Say nna m. Say nna m. Say papa m. Say papa m. Nzuana sua. Nzuana sua. Nzuana sua. Onye abụọ ya. Were ya na-emetụ ụgwọ ya. Ụgwọ akwa n'ọkwa aka kwa. Onye mụ na gị na-ebe a na-aka bash. Ịmakwa icheta. My father! My father! My father! Father! Any front line in this body. My father! I cast you out! Never again! Fire! Never again! My father! What you want? What you? Nam! What's up? What's up? Enjoy it too much. Nam! You onye akwago n'iko. My father! Ụdị iko onye akwago dị. Nna m akwago. Ya na nwụrụ ọkụ. Nenu ka ọ na-achịchara dị. Fire! Say my father. My father! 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 Say my father. My father! Say my father. I receive it, my father! Say my father. My father! Say my father. My father! Fire. My father! Say my father. My father! Say my father. My father! My father! Say my father. Fire! My father! Naba. My father! Nabazie Chineke akwụkwọ gị. My father! Ebe onye agwara agwọ. Ai! Ya na-akwụsị m ike! Ebe onye Bịa! Ya na-akwụsị m ike! Ome ka nya ahụ aja afa. Ema na ịmara m ọfụma. Ema na ịmara m ọfụma n'elu nwa nkịta. Ego Dovita agba. Ọ chere na mmadụ alaik ụdị ebe. Ma jide nka. Ịma ana m eti. Ngwa ọrụ gị ka mmeri ọkụ. Ngwa ọrụ gị ma agwụ. Ma ọkwa ma enweghị ihe m ama wụkwọ ebe. Ọ bụrụ bụ difference party. Bịa nna. Bịa kwụkọrọ mpa m. Ka ebe ọ nọ. God, ihe m ga-eme gị ebe a kịta.
Kega nwa five pa. Megolo onye ala. Kega five pa. Five pa. Before me toss on kabashi ageketa. Mbere get bere. Onwe my Moses. Onwe see my father. My father, him 5,000. Him Wele kwa aja kuchita mila before yenwa na amana ebulu anwo ebe ata. Nna m pụtazi nkọli ya. Jole cast him. Pụtazi nkọli ya ka isi wee kabasi. Mba jide na abụ ihe ntu pa. Abụ ihe kabasi ebe mere ekpere na ebe ekpere ka ọ mere ekpere. Bueno, yo chop ya. De ya bu kusia. Ka mbe wepụ material. Kuba ka. Ima nwoke a. Ihe ọ bụla imegwere ya. Ọ ga-ama ka ọ ga-esi wee tụpụta gị. Oh, come on. Ọ dị ọgwụ n'ọnụ, ma m onye bụ. Omuntu si pata egwu hapụ n'azụ ụlọ maka emere egwu hapụ n'azụ ụlọ tupu mpọ n'ụtụtụ a abatago m na-afụzi ime ya ọwa ewu ahụ ya ya ewu ahụ enyego m ya dadi Gio my dadi Gio aghọta m iso gị na inyego ya kedu nke wee so akpụ mmiri n'ọnụ wee kwuo ya asị gị na-ejugo m ewu ahụ were suo seed to dadi Gio seed ahụ gbuo gị ya gbuo gị ife seed gbuo gị ị na-ayị ara lekwa ya na nwa onye ara biga dadi Gio gbasịkwa gị nkịtị ofu mkpụrụ ewu ahụ hapụrụ n'ụlọ iburukwa again si ị na-eso seed so bukwa gị na seed ga natakwa m ewu ahụ ị na-apụ ara ga natara m ewu ahụ kwefuru nke ewu ahụ nke ahapụkwa nke ị na-abụ ọgwụ onye na-abụ ọgwụ na-eri ewu ịbụ ọgwụ ite ewu ma ịbụ ha ọgwụ onwe ha ewu ga-aba gị ọnụ lele onye nwụrụ anwụ na-aga ije ihe iji etikpọka ihe na-etikpọka maka ọgwụ nwanne gị nwoke gbagara na ịkwa ọnụ nwanne gị nwoke nwanne gị nwaanyị na-agba ara ọ ma ga-ere elu ụlọ na unu a were ga gwọọ ya ara ere ọnụ wakwa nwanne m na ịkpụwago sens Adugo lekwe gị lekwara ị na-awụzi ara Chineke nọ n'eluigwe maka agbaligo m kwefuru ihe gbasara nwanne gị nwoke wakwe agbaligo m okwe ego niile nwerete n'ewu iburu ya biga nwanne gị nwoke akwa hapụrụ m gị ofu mkpụrụ ewu Adugo ofu mkpụrụ ewu a ka iburu kwere biga dadi Gio Adugo ọmụ ji ego m zụọ ya ọmụ ji ego m zụọ ewu ahụ gị na-ehichabe shino gị dike na-azụ ewu gị na-ehichabe otele gị na-aga ịzụ ewu m ji ego m zụọ ka ịsọ gị zụọ ewu ije ego ịtara ji ego ole ị na-azụ ewu ọmụ zụrụ ewu ahụ mụ ji aka m zụọ ewu ahụ elebe ịzụrụ ewu nwanne gbasara anya gị Adugo ọmụ zụrụ ewu ahụ ka isi zọ dị ewu m na-achụ gị ibi ihu n'ihu ka isi zọ dị ewu nri ahụ niile ewu ahụ na-eri ọgụ a na-enye ya Adugo ọgụ a na-enye ya ị na-enye m nri nri na-enye gị n'ụlọ Adugo ị na-enye m nri onye ara onye iberibe ọkwefụrụ dadi Gio zi onye ara Adugo gbasara anya gị gaa butere m ịtụọ m aka n'ihu Adugo gaa natara m ewu m ị na-achụkwa m nata wuchewu ebe ka na-aga wuchewu kisa ka na-ata ma ịbụ ha n'ọgwụ ga hata na ewu onye akpụrụ ewu ihe kwụrụ akpụrụ na akpụkpụ gị onye iberibe ha nwa wish na ị na-afụ ka dadi Gio si abụ ọgwụ ibe ọ ma ga-ere n'ụlọ na were nye ya bịa hụtala mbụ
Imo onye mbụ. Okay. For your information, Omunwawo, Daddy G.O. of I Wonder Ministry International. Site n'ikikere nke my father. Ịhụgo m taa. Anoge na-abịa wee kpughe m anya. Daddy. Mgbe hụ ka ị na-aga n'ime ọkụ. Daddy. Hey, Daddy. Iwe na-aga ije n'ime ọkụ. Ozugbo ị gatiri ije ahụ m chọ ka m kpaghachite gị azụ. Iwe ji m OKO. OKO mgbe jụọ ha gịnị ka ọ pụtara. Ha sị m na mkpụrụ ya ewu gịnị okoro. Kedu onye wokoro n'ime ndụ? Hey, Daddy G.O. Daddy G.O. Daddy G.O. Tụọnụ m oji aka atụtụ ọgwụ. Oji aka atụtụ ọgwụ. Tụọnụ m ọhụ nta n'imo. Ọhụ nta n'imo. Ọnwa ọhụ ụzọ ka m nwụ. Nwoke aka ntụtụ. Ọ ihe m wụ. Mgbụrụ nwere ụkwụ tee kpakpara ọgwụ kpakpakpuo n'ọkụ. My daddy. Okoro di gị na-achọ iji gị wee gwọrọ ọgwụ ego. Chineke ekwekwana ihe ọjọọ. O kwele ekwe o. Okoro ahụ ọ na-aza ọ chọrọ ịlaghachi azụ site from okoro banye zie eme okorobịa. Hey. Yes! Spiritual researcher. Ọ ihe mgbọ. Right on, Daddy. Ndị mmadụ na-afọ ọjọọ. Ihe ọjọọ. Ndị mmadụ na-afọ ọjọọ. Gaa tụwara my father mma na ịhụrụ m n'ụbọchị taa. Ihe ọbụla ị gagidere taa wee gakwute Daddy G.O. Ị ga-aga tụọra my father mma onye mere gị echi n'ime ọnwụ n'aka ọnwụ ma ọ bụrụ na isi hụ na be di gị pụọ taa kwapụ taa na echi gị nọgide nga di gị ruo Tuesday a ga-ebu gị n'ozu hapụ. Ngwongwo m niile nje lụọ di. Marriage ahụ endigo ihe ketara ihe fat ihe lụrụ owu bịa lụọ m bịa nwụọ. Ihe ọ lụrụ gị owu lụọ m nwụọ. Ihe m na-agwa gị na gịnị ya ngwa ka m gbanyeziere gị fim. O nwere ebe di gị gosiri gị ala anyị ga-arụ shọpụ ebe ị ga na-ere mmanya. Kiki makwa. Ị na-akwado imepe bịa palọ. Daddy hụ ụzọ. Daddy hụ ụzọ. Hey, Daddy. Ekwote anya m nwere oge n'ime mmụọ. Ote ka anya m nwere na-ahụ nta ahụ imo. Mmebe anya oyi ote m na-ahụ ihe ga-eme nwanne echi. Ahụ ihe ga-eme this week niile ahụ ya na microscope ndị mmụọ. Ọ ihe mgbọ. Ọ bụ placenta nwaanyị aja. O mere gadi nwaanyị ọbụla asa. Ọ ihe mgbọ mere fibroid ya wụrụ fibroid. O mere eme. Ote ka m na ote ebe anya oge n'ime mmụọ. N'ala ahụ ebe ahụ ọsọ ị ga-arụ ụlọ. Ị ga-akpọ ndị ọ na-aga ebe ahụ Tuesday morning. Fire! Anyway, our father is good. Ihe o ji marụ. My father ihe iji marụ. No. My father ihe iji marụ were mmiri trowel. Eji m atụ ndị mmadụ mmehie ha. Ọkụmaji bụ ndị mmụọ. Ọ ihe mmụọ. Ọ sị na ọnwụ na imege kpọrọ ndị ọrụ ahụ ba ga nwa ga-ebu ụzọ azọkpokwu. Okwu ị na-azọkpokwu nga ahụ ka that will be the end of your life. Ga ka ị ga-anọ gbatịa nwa ozugbo ya bụ ya torozi okorobịa n'aka. Ya na ọ na-amafu gị kịta nwụọ nke nwụọrọ onwe m. Ọkwụnụ hụrụ ụzọ anyị chọrọ isi agaba bifo. Nna m atụ aka saa isi ebe a na enwere onye a ga-anapụta. O mere eme. Agwara m ụnụ ya ka akwado m egwu Daddy. otu ịnụ bụ ịwọla ozu. Oh, Daddy. Ya na nga n'ụgbọ ọkụ ụlọ ụgwọ akpati ozu eji ere kwụọ ndị apams kwụọ Daddy ndị napụta ya biko. ihe niile ọnụsị m napụta onye Napụta ya, Daddy. Ego m ka o jikwa kwụ ihe niile ego m. ọ bụ ya na gị ịkpa akụ eji eli gị mgbe onye ga-akpara gị ya ọnụsị m napụta nwaanyị a Napụta ya, Daddy. ọ bụ nnapụta ya ka m Napụta ya, Daddy. Biko, eme Daddy G.O. ugwu eberele na mgbagbu Eme Daddy G.O. n'elu m nọ. ihe ị ga-eme mgbe ụgbọ awụ ọnwụ na ndụ gị ka imepụ ya na gị ire ndụ Seed of protection. Ka esi eme ya. ele ihe iji na-akpa wepụta O nwere dị ihe dị n'akpa ọsọ 200. O nweghị ihe dị n'akpa. gị na-akwado ịrụ shọp Daddy, ya weta middle Mba, finger. ejighị m cash in the ga-emeri bank. transfa Ozugbo nụ. ngwa transfa nye transfa ga-agbawa eluigwe abụọ transfa ọ ga-agwa gị ime ya ote my father dị provoke Like ego nyen. bido from 300,000 kọsa akpati azụ ga-eji akwago na akpụ ọ bụ akpati 500 Mana eziokwu. That or church account for personal account. tinye na Nụ m personal account. Daddy G.O. Daddy G.O. Oji mmiri akwa ọrịa. Reverend Father Nwaba Chimubu Nwaba wee na-arụ n'obodo.
nne ka nkọziere gị ụbọchị a gara aga anụrụ m na ọ gwara onye isi na onye ngwọrọ nne chere nya nke o jere n'ụlọ maazị Ikpeama wee bọpụta ọgwụ ihe na-eme n'obere obodo anyị ahụ isi ga obere obodo anyị ahụ otu ihe na-eme na mana chere obodo ke nnọọ ihe mmadụ ga-eji n'ogide nụrụ nnọọ na-echere mmadụ ibe ya ajọ echiche na-echere mmadụ ibe ya ihe ọjọọ bụrụkwanụ maka gịnị ị marịkwa na akpa nkata ọ na-adị m na onwe ejiri ajụ ya abịa ijụọ ma dịka nwa agụra nwa anyị gị na wọl nne irofuola na onye nwe anyị Jesu Kristi nwere ụmụazụ n'ime ụmụazụ ya enwere Judas irofuola mana asị m rọrọ n'ime Fada Nwa-Aba na Dadi G.O. m ga-ewekwa Dadi G.O. Ogwe niile dị gị ebe a ngọdị ifichapụna nkoyeri ekoyeri na nne makwana ma n'ọnwụ ma na ndụ Fada Nwa-Aba ka m ga-eso Fada Nwa-Aba so m na-agba Fada Nwa-Aba ka m ga-eso ma ọ na-eje eje ma ọ na-ana Fada Nwa-Aba ka m ga-eso Ogechi buru krọs gị ka m buru krọs nye na uwe ya ịma ihe mee kịta obere oge na nduru oge buru ka m bịa naba agbanịala m ịnara kenere m mama kene papa kene nnọọ onye ọbụla ya dịwa ngọjekije butere m asịrị ọzọ onye asịrị isi gbuoro onwe gị ị magara ọ bụ na asịrị ọ bụla na-enye awọdụ na asịrị ihe anagide gị awọdụ awọdụ gị ahụ otu a anti asịrị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.